Hey guys, welcome back to my channel. It's Amara here. Welcome back to another video series with Amara. Today I want to do a video, an Igbo version of preventive measures for coronavirus. After this introduction, the next thing that follows will be in Igbo. So if you are a professional in Igbo, this video is not for you to criticize where I use English between or not. And this video is primarily made for people that may not really assimilate the English version of the video. The English version, the link is down here. Don't forget to click the subscribing button, that red button down here. Click on it and also click on the notification button. So having said that, guys, let's go straight to our topic today. And you permit me, because I'll be using my book here in order to be able to give us what we want. So ana m anabata onye ọbụla n'ime anyị n'ihe onyonyo nke a na-akpọ video. Ana m anabata onye ọbụla ebe ọbụla esi na-ekiri video a. Ana m ekene gị nnọọ. Onye na-ekiri bụ Nwada Amara Ụzọdigwe. Nna eme YouTube, nna kụzikwazịrị ndị mmadụ ihe ha kwesịrị ime ka ha nwee ike ibi ndụ bite aka. Igbo si na nkwụcha bụrụ ụjọ. So ihe niile anyị na-akọwa na vidio a bụ ihe kwesịrị ime maka ọrịa nke na-agbagharị n'ụwa kịta. Gịnị bụ ọrịa nwa? Abịa n'ụwa kịta, o nwere ọrịa na-akpọ coronavirus and ọrịa na-emetụta ma okenye ma nwatakịrị ma ndị nwere ego ma ndị na-enwere ego. Ọ dị na mba ndị ofesi niile, obodo ndị ọcha ma obodo ndị na-enwere ego. Onye ọbụla nọzi n'ụlọ maka na onye ọbụla na-agba ọsọ ka ha ghara ime na gịnị, ka ha ghara ibute ya bụ ọrịa a na-akpọ coronavirus. Ya ka anyị butere n'ozi ọma nke onyonyo a maka arụ ike. So gị bụ onye mara ege m ntị, ana m agwa gị ugbu a ka ị chọọ ofu ebe tukwula ana ka ị gee ntị ma gee ihe anyị chọrọ ịkọwara gị. Ọtụtụ na-asị kekwe nke bụ coronavirus, ihe ọsọkwu nọ na-akpọ ya ọ gbasatahụkwa m, ihe mma bụ na ọma njere wee bịa be m. Ihe onyonyo abụghị maka ma ọ gbasata gị ma ọ gbasataghị gị, kama na ihe anyị na-achọ ịkọwara gị ugbu a bụ mkpa ọ dị na ị ga-edebe ihe niile anyị na-achọ ime gịnị ịkọwa ugbu a. Ọ gịnị bụ coronavirus? Coronavirus bụ ọrịa na-efe efe nke bụ na ọ bụrụ na onye nwere ya bụ ọrịa nọrọ gị n'akụkụ, na ọ bụrụ na asọ mmiri ya ma ọ bụ ihe ọsịsọ si ya na-arụpụta metụta gị n'ọnụ ma ọ bụ metụta gị n'ime, ma na ị ga-ebutekwa ya bụ ọrịa. So afọ e nyere ya n'oyibo bụ gịnị? Coronavirus. Kedụkwa nke ọrịa si agbasa? Ị nwere ike ịjụ nke ka ihe mmadụ nwere ike ime o bute ọrịa. Ka mmadụ ga-esi wee bute ọrịa bụ na ya bụ ọrịa bịa, ọ bụrụ na onye bu ya na o nwere ka asọ mmiri ya mgbe ọ na-akwa ụkwara ma ọ bụ mgbe ọ na-eti uzere, asọ mmiri ya wee metụta aka gị, wee were aka gị fie n'ọnụ gị ma ọ bụ n'imi gị, ịma na ị ga-eburukwa ya bụ nje. Ọ na onye a tiri uzere otite gị n'ọnụ ma ọ bụ tite gị n'imi, and uzere nwere ike ị na-agakwa ma n'ikuku. O nwere ike mmadụ anọ na moto gbupụ asa ahụ efele ịbịa fete gị ebe ị nọrọ onwe gị. So site na asọ mmadụ, ihe ọbụla bụ ihe si n'ọnụ onye ahụ apụta, asọ mmiri nke a na-akpọ secretions, asọ mmiri si onye ala ọnụ pụta ma ọ bụ ihe si ya na-eme pụta bụ ya bụ nje. Ọ bụrụ na o metụta onye na-eburu ya, onye ahụ eburu ya bụ ọrịa. And ihe ọzọ banyere ọrịa bụ na ọ na-adịbakwa ka ọrịa ndị ọzọ anyị na-akpọ upper respiratory tract infection. Ọ na-abịa ebu mgbe ụfọdụ o buru mmadụ ịkwa ụkwara, mmadụ iti uzere, oke arụ ọkụ. Ụfọdụ ọ na-eme ha arụ, a na-egbu ha mgbu. Ụfọdụ ọ na-eme ha na-eku ume, ọ dịka na ha na-ekutezi ume. Ihe a bụ njirimara eji ama ndị ya bụ ọrịa mewego. So ọ bụrụ na o nwere ịnọ gị n'akụkụ na-egosi ụdị ihe ndị a, o nwekwa ike ọ bụrụ na onye a bụ ọrịa, nwee ike ọ bụrụ na ọma mbụ ya. So ka anyị ga-esi wee mara ma obi ya ka ọ na oburu ya bụ, ọ bụrụ na ọ bịa n'ụlọ ọgwụ, enwe ike inene ya n'otu ndị a na-akpọ CDC, Center for Disease Control. Ebe a ka ha ga-eje nene ma onye a ọ bụ nje a ka ọ bụ other upper respiratory tract infection ka ọ bụ ka ọ na ọ bụrụ ya na-ekwu. So ya bụ ọrịa ọ dịkwazị n'obodo ndị ọzọ mma kpọsịrị n'afọ ya, and ọ batagokwa n'obodo anyị bụ Naijiria. Ọzọ dịka ibi ya bụ na ọrịa na-egbukwa egbu, ndị mmadụ na-emekwa gị na-agbakekwa na ya. Enwere ọtụtụ agụmọnụ ndị gbakigo na ya bụ ọrịa, nwekwa ọgụgụ ọnụ ndị nwụgoro na ya bụ ọrịa. Ihe ga-eme ka anyị nwee ike ime gịnị, ka anyị nwee ike isonye na ndị ga-anwụ bụ
ọ bụrụ na ime ihe m ga-agwa ya ugbu a ihe m ga-agwa ya ugbu a bụ ihe dị ka nkwụcha anyị ga-eke. Na mbụ ekwuru m na Igbo si na nkwụcha mere gịnị, nkwụcha abụghị ụjọ, ndị onye ajụjụ adịghị emekwana gịnị, onye ajụjụ adịghị efu ụzọ. Ọ bụrụ na imesa ife niile anyị ekwu, ma na ị ga-enyere ezinụlọ gị aka, nyekwaziri onwe gị aka na ndị nọ gị n'akụkụ aka, ka ha nwee ike ime gịnị, ka ha nwee ike ịgbanahụ ọrịa. Ọ gịnị bụ ihe ndị a? Aga m agụpụtara anyị ụzọ ihe 7 anyị ga-eme ka anyị nwee ike ime gịnị, ka anyị nwee ike ịgbanahụ ọrịa. Nke mbụ n'ime ha bụ na ị ga-akwọcha aka gị. Ọ bụrụ na ị na-akwọchaba aka gị tupu i rie nri, ọ na ịbụ ndị ọ na-abụ ha gote orenji ma ọ bụ apụl n'ụzọ, eficha ya n'akwa taba, ịmana ya akwụsị ya ugbu a, etinyezina aka. Ịkwọcha aka, ị ga na-akwọcha aka gị ka onye isi na-ayalizi ayali. Kedu ife mmeni bụ onye isi na-ayali ayali? Ife mmeni bụ na ọ bụrụ na ị pụta n'ụzọ ụtụtụ tupu ime ihe ọbụla, ịkwọcha aka gị, ibife isie nri ịkwọcha aka gị, ịsasị efere ịkwọcha aka gị. Ọ bụrụ na ije si apụọ ị na-abata na be gị, ịparụtara anọ n'ụlọ, ife izizi ya eme bụ gịnị, ịkwọcha aka gị. Ịkwọchasị aka gị, den imewezi ife ndị ọzọ dị n'ụlọ ị kwesịrị imenụ, ọ ịsakwa n'arụ. So ị ga-agba mbọ fụ na ị na-akwọcha aka na eke ị ga-esi na-akwọcha aka. Ọ bụrụ ka onye agụụ na-agụ, itinye aka na mmiri, iwuo mmiri n'aka gị. Akwụ na afọ ihe na-eme, iwuo mmiri n'aka gị, edishọn na iji ncha ma ọ bụ nke a na-akpọ liquid soap, ipinye ya n'aka gị. Na eke ị ga-esi ịkwọchacha nke etu a, ịbịa kwọcha aka gị etu a, ịkwọchasị aka gị etu a, ịkwọcha ebe a, ịkwọcha ebe a, i were ọnụnụ aka gị tinye n'ime aka gị, chie ya echie otu a, tinyekwazi ya n'ime nke a, chie ya echie etu a, ịbịa wụchaa ya, kwọcha ebe a, kwọcha ebe a. Ọ bụrụ na ụmụ onye nọ nso, isi onye awụọ gị mmiri ahụ awụda. Ọ bụrụ na o nwere onye nọ nso, i were ofe aka kute mmiri, ịwụchacha ya, ịwụchakwa ihe ahụ iji kute mmiri. Na ihe m na-ekwu, so ịkwọcha aka dị ezigbo mkpa kịta ihe ọ bụla ị na-eme, kwọcha aka gị. Ọ bụrụ na ị ma na ebe ị nọ na-eme na-akwọcha aka mgbe niile, ụmụ ya anyị na-akpọ hand sanitizer. A na-eji ihe dịka alcohol eme ya. Igote ya, edishọn ọ dị n'ime akpa gị, edishọn ọ dị na be gị, ebe ọ bụla ụmụ gị na-eme nke unu mana unu ama nkwọcha aka ozugbo, ime gịnị and ọtụtụ ihe anyị na-eme ga-eme na anyị ma nkwọcha aka ozugbo. Nke mbụ, ịbanye na moto, fịa ya n'aka gị, inyecha kọndọktọ ego, onye gị chenji, mee gịnị, efịa ya n'aka gị. Iritute na moto, efịa ya n'aka gị. Den nke a bụ nke Igbo. Nke ịtọ bụ na ị ga-akaba arụ. Nke a nnachi ikwu ga-afịakwa arụ. In fact, ndị nke Igbo a ga-ekwu ga-afịa arụ. Nke izizi bụ na ị ga-akaba arụ fụ na ị na-emetụ aka n'eru gị. Ọ dịghị izi, mana ị ga-afụdo ịga na onwe dike kịta, ị na-afụ na na-ekwugo okwu ebe a kịta, mbịa metụ onwe m aka n'eru. So ị ga-afụ kaba arụ na ede emetụ aka n'eru gị. Reduzuo ya, gwakwa ụmụ gị, ọkacha ụmụazị a na-arụnye aka n'ime, arụchasị aka n'ime, were ya tinye n'ọnụ. Onye ọbụla emetụzina aka gị chọọ imetụ isi, hey, aka wetuo, ha si m emetụzina. Ihe ejisi gị emetụzina aka bụ onwe ka ọ bụrụ na ụgbọala ịbanye na o nwere ebe ya bụ nje tiri uzele, ọ bụrụ na ọ dị n'oche and ị metụrụ oche ahụ aka etu a, i werezi ebe bịa fie n'ọnụ gị, ifere anya ya n'ọnụ gị, ọ bakwana n'ọnụ gị, ọ na iwere ya fịa n'ime gị, ọ na iwere ya fịa n'anya gị. So weziga imetụchi aka n'iru gị. Nke a bụ nke ịtọ. Nke ịnọ bụ ọ bụrụ na ụkwara na-akwa gị ma ọ bụ na ị na-eti uzere, etizina uzere, etizi m. A na-ekwu ihe a kemgbe, mana kịta ka ọ kacha wee dị mkpa. Ị chọrọ iti uzere, ọ bụrụ na iji ya na-akpọ disposable pad. Disposable pad bụ ihe dịka tishu, toilet tissue. Itinye uzere n'ime ya, itizi m, itufuo ya, ite your hand sanitizer n'aka. Ọ bụrụ na ị na-ebe mmiri dị n'ụlọ gị, jee kwọcha aka ozugbo. Ọ bụkwa na iji tishu, iflex aka gị etu a. Ihe a na-akpọ iflex aka bụ ime aka gị etu a. Ime aka gị etu a. Then ị chọrọ iti uzele ya, etizi m, itinye ya n'aka gị ebe a. Ije tinyere ya ebe a bụ na onwe ha ka ọ ga-esi wee bịakwa gị n'iru ọzọ ma ọ bụ metụta onye nọ gị n'akụkụ. Unu na-aghọta ihe m na-ekwu? So ọ bụrụ na ụkwara na-akwa gị and o bidoro ọfụrụ akwawa gị and ịdị shọ na ọ bụrụ na ị gara ebe ose dị and ị gaghịkwa n'ebe dọst na-adị, ụkwara just na-akwa gị, ọ na-akwa gị, na-eti uzere, arụ ọkụ, ọ dịghị ka ume a na-ekupụ gị ekupụ, biko jee n'ụlọ ọgwụ. Ya bụ nke ịnọ. Ọ bụrụ na ị na-esho any sign, ejee na gịnị, ijee n'ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ ọbụla dịkwa gị nso. Ejekwana na nke a na-akpọ klinik.
ebe ndị ahụ ga-enye gị paracetamol ka ọ na-jekwa n'ezigbo ụlọ ọgwụ ka eme gịnị ka enene ị ga-arụ ma ị nwere ya bụ ọrịa. Enene ya ọ bụrụ na ị ga-anwụ, a na-agwọta ya agwọta. Enwego ndị recover from it n'obodo ndị ọzọ na ihe anyị na-ekwu ka ị ghara ime na gịnị ka ị ghara ị na-ekesara ya ndị ọzọ. Then ihe ọzọ ị ga-emekwasị bụ ị ga-achara ebe ndị mmadụ buru ibu, avoid crowded area. Chara ebe ndị mmadụ buru ibu, ọ dị ka n'afịa, ụlọ ụka, ebe a na-eme mmemme, ebe a na-eme ihe nnukwu onyonyo like ebe a na-eje ekiri bọọlụ maọbụ ihe ndị a niile. Zere ya because na ụfọdụ na-agagharị ebe a niile amaghọ ihe ha bụ. Ụfọdụ na-agagharị ebe niile amaghọ onye bụ nje na onye na-emere gị na eburo nje na nghọta ihe na-ekwu. Zere na ebe ma n'ụlọ ụka o zere na ya ugbu a maka na otu ọkụ si wee gbasasịa n'obodo ndị ọzọ. Na ihe ọzọkwazi bụ maka ndị na-eje njem, eje ịba reduzuo. Ọ bụrụ na ịbụ jegede, reduzuo njem. Ọ bụkwa na ịbụ Jeremaya, reduzuo njem ị na-eje kịta. Ma na ihe ị na-eje les ma na ị na-eji jigote nne ụmụ gị ya eri, maọbụ na ị na-eje n'ụlọ ọgwụ ọ na ị na-arụ n'ụlọ ọgwụ, biko nara na ayọ una na aghọta ife na-ekwu kịta. So reduzuo ka isi wee na-agagharị njem niile ị na-aga. Ọzọ dị ka ibe ya bụ ọ bụrụ na ị na-ese smoke na ị na-ese siga, biko kwa reduzuo aka gị kịta maka na ị na-ediri ihe a na-akpọ lungs dị gị n'akụkụ mmadụ ji eke ume, ị na-edikwara ya biko. Then ihe ọzọzi nke kachasịkwa mkpa n'ihe niile ahụkwụ, ihe kachasị mkpa n'ihe niile ahụkwụ na ege ntị kịta ka ị ga na-eri ezigbo nne na mkpụrụ osisi n'ụbata isi na ọ bụrụ na ihe abata n'ebe nke ibi ime gịnị ọma mbata na ezinụlọ gị, ọma mbata n'ime gị, ọ bụrụ na ahụ gị abuild up ihe anyị na-akpọ immune system. Kịta ka ị ga na-eri ezigbo nne, kịta ka ị ga na-eri mkpụrụ osisi, kịta ka ị ga na-eri akwụkwọ nri. Ọ bụrụ na ọ dị ekwe gị, ụmụ ihe na-emebe m ịta karọt adị ekwe m mgbe ụfọdụ, ọ na-afụ m ụfụ n'ọnụ. Ịta onwe nke a na-akpọ kukumba ọ dị ekwe m. Sọsọ ihe nwee ike igote nweta ọsịsọ bụ pineapple na watermelon. So kedu ihe mme ngote ihe niile a kwụọ ya akwọ m ma karọt, ọkwa ịdị surprise, akwọ m karọt, akwọ m kashu a na-ewu kịta, akwọ m kashu ife na mbọsị na akwọ m mango, mana nke dị na be m kịta bụ kashu, karọt juice, pineapple juice na watermelon juice. So akwọ m ha ncha dobe ebe a, ọ na-eme m na-aṅụ ya ọfụma. Ihe a ka ị nwezikwara ike ime. Ọ bụrụ na ị nweghọ grinder, o nwere ka esi egweri ya, iwere aka gị merichaa ya, pịchaa ya, pịfta mmiri ya, were nyọ rice yọpụta mmiri ya ma ya bụ na gị na ndị be gị na-eri fruit. Ọkwụ na ghọta ihe na-ekwu. So ihe ndị a niile ukwu nkịta anụnwa bụ gịnị bihe anyị kwesịrị ime ka anyị nwee ike gịnị ịgbanahụ ọrịa a na-akpọ coronavirus. Ọzọkwa bụ ma ndị njem onye ọbụla nọrọ ebe ọ nọ, evisit na nọrọ ebe ị nọ, and amakọzina ndị mmadụ, emetụzina ndị mmadụ aka, amakọzina emetụzina ndị mmadụ aka. Onye chọrọ ikene gị une were ebe asa guy une were ebe a kene, o nwere nọ m nso kịta ka m gosi unu ya, une were side a kene maka ọdịmma nke gị, maka ọdịmma ndị ezinụlọ gị, biko unu ka nna ya unu. So ihe a bụ ebe m kwesịrị n'isi njedebe onyonyo a. Ọ bụrụ na ihe anyị kọrọ n'onyonyo adịghị mma, biko kọwara ụwa niile sị na o nwere nwaada na-asụ Igbo, nwaada nọọsụ na-asụ Igbo, mana ndị nọọsụ na-asụ Igbo, anyị na-asụkwa Igbo, ndị dọkịta na-asụkwa ma Igbo. So ọ ya ka m ji wee wetara anyị onyonyo a. Ọ bụrụ na ị laikiri ihe onyonyo a m kụziri anyị, gwakwa ndị ọzọ. Ma gị echefukwana, enwe nke a na-akpọ YouTube channel, enwere m ya, ọ dị na YouTube. M ga-etinyekwa vidio na YouTube. O nwere ihe red dị na ebe a, mee gịnị klikie ya, edere ya subscribe, iklikie ya, ị bịa na kọmentị gwa ma ọ bụrụ na ị chọrọ ka m na-eme Igbo vidio ndị ọzọ, aga m eme ya ka o wee dịrị anyị mma. Ọkwa na-arụ ike gị ka m mkpa ya ka m na-akpọ your health is my priority. Bịa na ghọta ife m na-ekwu. Ọ bụrụ na ị bụ onye Igbo nzigbe gbakwa vidio ọsọ, asụkwana na so or now sure gịnị na ọ dị na ya. I bụ a work in progress. Thank you so much for watching, guys. In case if you don't understand this video, I have the English version in my YouTube channel. You can check the first comment to see the link to. Meanwhile, thanks for tuning in. I remain grateful. Amara Ozadigwe.